Igbo ndị nwa na-ekili anyị abịakwanụ m ọzọ n'izu ụka. Aha m bụ Precious Okwuchukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama n'oge Igbo Amaka. Asị m na ọ ga-adịrị ụmụafọ Igbo niile na mma, ndị nọ na mba, ndị nọ n'ama, ndị nọ n'ala bekee, ndị nọ n'ala Igbo Nigeria, ebe ọbụla ị nọ ekiri m ugbu a. Asị m na ụbọchị taa ga-adịrị gị na mma n'aha onye nwe anyị ise. Kedu maka ọrụ ke maka ụmụaka ke ajesigo kwafu akwụkwọ ịma na ọ na-abụ agụpụ ọnụ agụpụ ụzọ agụpụ ọnụ. Enwere nwanne m nwoke mụ na ya nọ na obi anyị tata bụ agadaga nwoke. Nga m akpa aha ya n'ike maka mkpa aha ya n'ike obi amapụ ụnụ, mana otu ochi na-adị anyị ga-eje ka anyị keletu nwanne anyị nwoke, anyị kelezi ya were aha ya, o were aka ya gwa anyị aha nne na nna ya bara ya tupu anyị bido kwubi ya na Igbo onyonyo. Igbo Amaka, ndị eji eje mba. Igbo mmanụ, Igbo mmanụ, Igbo rienu. Bikonu, lewanụ. Ndị ama ama n'oge Igbo Amaka nke Precious Okwuchukwu Okafọ na-ewetara unu n'oge Igbo ndị ama ama oge Igbo Amaka. Bikonu, lewanụ ya. Ele ọbụla n'ime anywhere. Igbo Amaka, ndị eji eje mba. Ka anyị keletu ya. Maazị Igbo ekele na mma. Kele ndị Igbo na-ekiri anyị. Igbo kwenu. Igbo kwenu. Yes. Afọ m bụ Chinedu Patrick Onyeke. Chinedu Patrick Onyeke bụ onye ebe? Abụ m onye Imo steeti. Onye Mbitoli. Ọ bụ Azụmbie. Ama Ugwugwu 1. But eto m na Lagos. Amụ m na Lagos. Toke na Lagos. Ngụ akwụkwọ na Lagos. Alụbe nwanyị na Lagos. Ị ga-eche ka chere ọ si ya gụrụ akwụkwọ na Lagos ya. Mgbe ihe niile ya mụrụ ya Lagos ya mee niile mana ya alụbe nwanyị na Lagos. Chere ịchọ ịlụ nwanyị n'ala Igbo. Achọrọ m ka ị kọrọ m otu agụmakwụkwọ gị si dị. Ele mpaghara ebe gụrụ akwụkwọ na Lagos? Ngo my primary school. Ama m otu m ga-eji translate ya primary school n'Igbo, but ngaba ngo my primary school na Ọta akara ha niile bụ ngo ọta akara na Bonny Camp. Then further go my secondary school, go ya na Victoria Island Secondary School. Then further ngazie game estate management, a degree program na University of Lagos. Then after then bazie my career. O nwere nchiju gị. Ihe niile na-agụsisi. Nwebe ebe ọzọ ị gara akwụkwọ na onye niile agwụ na Lagos. Area mụrụ gị nnọọ na Lagos. Amụ m na Lagos, obodo agago m other places, emego m travel. Enwere m chi iju gị. Obodo unu anyị kpọrọ ahụ gburu ole ka ị gara na ị na-agara ụlọ, ọkwe na-agara ụlọ. Ana m aga ụlọ but once a while. Because mama ụlọ ekeresimesi. Mba ọ bụrụ ọsọ Christmas, o depend. Anyị na-ala elotu m ga-eje for Christmas. That is on a festival ndị Igbo. Anyị na-eme na chere m ajụọ. A na-akpọ ya Zude. Chere m ajụọ ya. Ka m mara otu ele mgbe i bidoro gawa ọwụ festival ka anyị na-akpọ ihe anyị na-akpọ ya mmemme. Okay, emume ndị Igbo. Emume na village. Emume a na-eme na mpaghara Mbitolu. Ọ bụ Azụmbieri. A na-akpọ ya emume ọba Azude. Azude. Na-eri azụdade. Ima according to history. According to history, I say anyị si esi bịa. That is our nchiri. Anyị si mba mmiri bịa. So our ancestors si mba mmiri batazie that eastern region. So every 4 years, afọ anọ niile anyị na-aga village ga mee festival na-akpọ mmemme na-akpọ Azude. That day ihe anyị na-eri ụsọ azụ. Mmemme azụ, erigide azụ. So during that time anyị na-ala village because actually
my agency puta almost everybody I want China there. So also for my dad and my mom. So my grandmom I won't go, granddad I won't go. I won't go. Many people I won't go there. So so no need the Lazy village now. So I say once in 4 months I need. Once in 4 years I need now. But most of my activity bu na Lagos. My one thing can on all. Oboro ndị nọ n'ụlọ na-abụcha hụ ụmụnne ngburu, that is ngburu. Some of the people see hair like hair maybe because my dad was the only son, only child anyway. So nani abu onye mama amụta hair. So sanya mecha hụ people like that. Mba maka mama obi ọ ga-amụju ụlọ maka mba mucha mba ima that him take easy because obodo dị kendo you all due to the condition of the country due to the poverty in the country now onye ọbụla na-ejizi style na amụzi omo anyhow for anyhow so ojizi akonuche anyị dị anọ. So my dad is akonuche mu anọ. So ojizi nwaya dịka mu ana abụọ. Then one we came Muzotu. Then the other one we except to Yamage because the activity now suppose then I share say the thing matters every month and then we take 50% of expenses because then it easy sense na meditating. So that is just it. Once in 4 years and Mala rule for festival. Ọbụrụ na ewezuga afọ ino ahụ nje ala maka azude maka ụbọchị azụ onwezighị ị na-ala ekeresimesi mba animal ụlọ from time to time but oburo my village animal Owerri animal jala Owerri na agago almost everywhere because due to the show I'm stand up ị na-eme ihe ndị Igbo kpọrọ soromchia ihe ndị oyibo kpọrọ comedy iwe comedian eri m ji hụ gị obi na-atọ m ụtọ. Thank you very much. Enwekwana gị ihe dị akara aka mmadụ mana enwere m chi iju gị ihe ijizi gaa mahadum gaa gụzie eleghị isi ịgụrụ na mahadum estate management ihe gbasara estate ebe alụgụ ụlọ na ihe akara aka Chukwu nyere gị ele mgbe iji chọpụta ihe ọwụnọ Nigeria ọ bụrụ ihe go na school ihe ajụọgọ ọfụma na ilekezi anya wike go back na finance gị wanụ n'ebe a so ọ bụrụ ihe agụ na school ihe na-ejizi eri today so mana achọrọ m ịmata mgbe iji chọpụta mgbe ndị mmadụ ji gwawa gị that are them funny mgbe nọ na secondary school ile mgbe this akaraka usoro mchia the different and the one you look funny. I got say Igbo, you look funny and you are funny. You look funny. Can I grow that one? Some people you look funny due to poverty and the suffering of the country. You look funny. Give HSC that you are a comedian. You look funny. There is difference between you are funny. That you are funny meaning that you have the talent. So from school those days, and my MCs in our school. From one school to school, I'm never in a high MC, man. At secondary school, man. I'm from primary school, and I'm very funny in our class. Teacher have your class, never high entertain our class. So, but secondary school, so any activities, maybe like lit or inter-house sport, and I'm as an MC. So from there, the thing now Bazia home one. Then the first time we got on TV, one man Alan Blow. He's a comedian. Alan Blow, Tete, I na one NTA program those days. So as if from there, people by Fuzium na TV now say, this thing is very funny because though me na church those days na na church. So I don't know one of their drama leaders. San me comedy, no local, comedy drama. So from there, people now she say, this guy you are funny, he the funny. So from there, we have to say that Madu we can make a career from there. So because here they are small na gazi shows and na wedding. I get the kai kiri tu otu n'ime ihe ndị ọ na-emepụta bụ ihe soro mchia.
nọrọkwa agbajikwala oche gị ma ị chọwa ịmụ amụ nọrọ ebe ị ga-awechi ịmụ amụ gaa nọrọ ọfụma ị na-aghọta ihe m na-ekwu maka onye a okwu onye na-akpata amụ ọfụma ọ nụrụ otu nwachi amụrị eri mụ na ya ji wee nọrọ ebe a anyị kiricha anyị jeta obere ahụ anyị nachiata azụ anyị na gị ka na-akparịtakwa Baby, you pull over. Show me your particular, baby, pull over. Baby, you pull over. In a light, baby, you pull over. My friend, why are you driving without plate number? What? Order for the vehicle. What? Calm down. Nigga, you don't know me? You don't know who I be? Who are you? You don't know Kapakata? Kapaka? Yeah. Motherfuckers don't know nothing. You don't know Oyalibo? Oyalibo? Yes. You don't know Kapakata? Kapaka? Kapakata? Yeah. So you don't know Superstar? You don't know me? Yeah. Nigga need to ask someone right here, right now. Oh. You don't know who I be? Bloody civilian. Someone, I need to talk to the President of America. Good. Yeah. I need to call the President of America right here, right now. Don't worry. By the time we are done with him. What? Yes. You will speak to the President of Ghana. Yes. You don't know. But why are you even dressed like traffic lights, eh? Yeah, I'm a fashion icon, man. That's how we mix color, man. You don't know me? Fashion icon. Don't know me. He doesn't know anything. By the time we are done with you, you will speak to the President of Ghana. You don't know the Popo. Abdullahi! Come. You don't know. You don't know me? Abdullahi. Give him just one. One. You know me? One. You don't know. Yes. Who be this man? Eh? This one is one. I ain't go cooperate. You Popo. Are you ready to talk now? What is your name? Who are you? I'm looking to your mother. You are too proud. No, me too before. You sound it up like this, eh? Every time we find out when they see. Who? Kingsley who? Where Where are you from? Anambra State. Anambra State. Where my brothers? Who owns this car? Now, the company car, no be send on my own. Oh, company's car. And I'm going to use it. Now for the package. Package it. Good. I'm sorry, sir. We'll package it. Will you get away from here before I lose my temper? Hey, come back here. That's your car. That's my key. Fashion icon. Get away from here. Fix this thing for your head. Pull over. Baby, you pull over. In a light, baby, you pull over. Baby, you pull over. Back, baby, you pull over. Baby, you pull over. Cha Igbo kwenu mwanu zwanụ rienu mwanụ nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba Igbo amaka ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu ọ bụ ya ka ejiri sị na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na ndị ya nọ ya nna ya nọ ya n'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka ndị eji eje mba. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ kedụzi mgbe ị bidoro mewe nke nnukwu ama m na ị gaala mba ụwa niile gasị ịgago mba dị iche iche ebe ị ga-eme ihe iche ọchị kedu mgbe o ji bido nke nnukwu anyị ma that's ka ego ji bịa ma seriously mbido my first time mbido as ultimate malam and masuka malam. At that time, because ndị mmadụ lem that time asị iyi malam so those days na-eme ihe ọchịchị m ana m eji ihe malam na-eme ọchịchị like wele chele ya I dey call me wele na me be ultimate malam wele fa so from that ultimate malam bịa change to Mr. Patrick so because Mr. Patrick Ima one thing with chọrọ ịga corporate one then two Ima expel malam from front or malam. You spell all malam from back or malam. So probably you spell all malam. Malam is always a malam. So unchori changes it from malam. So as if I change it from malam to my real name Chinedu after my mom, after my parents hanyam. So from Mr. Patrick,
measure some little shows. Then from there, I measure Night of Thousand Laugh. Then from there, corporate bodies. That museum now show. So I would say, Orugo 7 years now. So from there, I go Obodo Igbo got some other side. Afisa now. Afisa. Ele nke I chere no ya meziri imechara ndị mmadụ ebido mara onye bụ wee kpọwazie gị. According to my own now, and magazine gradually. Man bido me Night of Thousand Laugh up very well of ma. Then videos me other comedy shows or mostly corporate events. Like end of year parties from companies and other people. Ngashi mostly break it through from Night of Thousand Laugh. Kedu ndị bụ ndị kpọtara gị ndị otu unu bụ ndị soro m chi ya ị gasị nọ ndị kpọpụtara gị na ya bụ Night of a Thousand Laugh. Okay, basketman to ha bụ ndị nyem support Alibaba ha, Mandy, Aki Dele na Gbenga Adeyinka. Those people na Julius Ago, those people support them very well. Then apart from that, they got people like Basketman, Muane Sukwe na ga most of his show. They can major shows, so we can Patrick Ebiaka. So from there, I have my boy here. So put as you make like 10-5 minutes. People need you maybe once a while. That your guy would like to use the guy. So from there. So those people they have been so helpful. They got people like Basketman to Alibaba and Julius Ago, especially Mandy and Gbenga Adeyinka and Alan Blue. So those people had the very anytime I found a show, I was okay from there. Then from there, Mbiabidoze small before Mbiabidoze my own shows organized. Oh, jokes apart. I'm going na Dubai, na Malaysia, na Lagos, then na Owerri, na Abuja. Ị ga-akọrọ anyị otu o si bido ka anyị mara na onye banye nke ya o nwere ike ime eleje chukwu anya nwere ike ịkwụba aka ọtọ nwere ike ịma na nke ndị oyibo kpọrọ focus. The focus. Ka ọ na-anya na echi ga-aka mma, echi ga-adịkwa mma, nwere ike iru ebe ị nọ. Well, the strength so far in Jerute, the level on no tabo chuku number one. Onye obla mega no wa nelo Jehovah. They suppose they bo number one. They focus like you said, because with God, all things are possible. First and foremostly, I nkele chuku nye the talent. Then secondly, then because you might be talented, you can wear that talent in you, but at the end of the day, again wear the luck. Then number three, hard work. You know, just because Mr. Patrick Nyagamoto, unchore ba comedy because unchore Nyamoto. Eba comedy because unchore Nyamoto. At the end of the day, he got frustrated. So usually by comedy or usually the Mr. Patrick, by comedy because him as him with the talent and you want the world can have full your talent in you. So God, prayer and hard work. Because the time I be the comedy or the easy. At least that time. I ain't joke. Garo show. You show. It's all Google. Each just perform. Go do your talent first. I got that my brother. We don't know you. We can't use you. At the end, so it has not been easy. But though we thank God, all gradual step. But today, at least, I ain't got no phone. Ring green. Okay, because I'm any show. How much? Before my account to get me green. So everything determined all step by step. So usually be a comedian in future or usually a maker or the Mr. Patrick. He get below from prayers. Matter that he dey funny first. You discover your talent first and foremostly. Then Chuku should embark you towards this race. But then three, your hard work and then major gradually.
asị na amaghị unu agaghị eji unu agaghị akpụ unu gbagote n'elu ebe ahụ na-eme for free ọ bụrụkwa dị na ego for free ọ ga onye nwere obi tụkwasara ihe ọ na-etụkwasara Chineke obi makwara n'ihe ọ na-eme makwa ebe ọ na-eje ga-ejekwa ụdịrị ihe ahụ ọzọ maka ụdịrị mmadụ nwere ike laruo ozi Chineke na-akpọ m n'ọrụ a ka m lọrọ anụmanụ. That is why nji kwụsị itiga ego before your talent. You might be frustrated at the end of the day. So each of you become successful in life, you will pay go first. Because even Bible could say, seek first the kingdom of God, everything shall be added unto you. So quote onto this talent thing. First you have to even make it articulate, you work or towards it. Then and later the way the money you will be surprised. No matter your phone. So that is just it. So oburo si nchọrọ ịba comedy because nchọrọ ịgba ụgbọala, nchọrọ ịgba ụgbọelu, nchọrọ ịga obodo oyibo, nchọrọ ime ịga bịa with determination and patience. So with time, Chukwu will definitely bless you. Enwere m Chukwu ugbu a enwere ndị Igbo ụmụaka dịka otu a isi na mmadụ dịka basketball n'oge ị na-ebilite ebite na ọ na-akpọ gị agagasị ebe ọ nwetachara ọrụ ebe ọ na-emesoro mchi ya. Enwere ndị bụ ụmụ okorobịa na-etolite amụka na ụmụ agbọghọ zụzikwa arụ ọrụ a mana enwere ụmụ okorobịa bụ ndị na-eso gị n'azụ. Yes, people most of the times nwekwe show we can imagine her available, but her people like memory card, people like bonbon, people like bash, because even at times in I go, but the last time some of our colleagues got joined on my show, but people like Sheilo, Gandoki, and Clean the Drunk, Malaysia, Nyaga Men Show, Mamanga, Dubai. I get the Kaikiritu Ofu na ihe sorom tia on eme. I kiritu I jeto beraya. I na theater azo I neakano. Make it real. Make it real. All right. Action. Yeah. Alright, the name is Patrick for Chizu. Intellectual, spiritual. Yeah. We pop champagne, we drink champagne, I eat champagne, anything I do, Patrick is my nickname. Champagne running in my big van, yeah, I'm king of champagne. All the girls sipping, they call me champagne. Jay-Z, they fear me, we bust it, champagne. Continue, Continue now. Who's that man, Papa? What do you mean you say Messi Papa? They know they pop the champagne, now bring it before I go pop the remaining. What's all this? You are shooting pop champagne video. Ask the bunch, Don Jazzy. Nobody they pop now effect that they use. Ask effect. Are you teaching me my work? Go ask KC. All this bling now fake everybody they wear. What do you mean? How you gonna pop champagne? Who they pop champagne Wait, for? that's to make it real. Which me? She has to pop it. We are shooting pop champagne video. They know they pop. They know they pop. What do you mean they know they pop out? My work? No, you don't even know your work. How you go pop champagne? Who will come for this champagne? But Give me the champagne. Patrick, 1.5 million. The most expensive champagne you must pay. Please. I don't want problem. Let's get out of here. And I never blow. Now so the bank they shoot at for field buyers for Lekki. Which kind of team be all this one now? Now me be the first to sing. They know the pop up. They know the pop up. Oh, Lagos is too sweet. This is not the guy who sang for champagne. Are you sure? Mr. Man, what are you doing here? Are you not a champagne boy? I tell them say they know the popper, they know the popper, they go pop the champagne. Come back here, come, young man. O nwere ihe soro m chia ibidoro ọfụrụ. Okay. A na-akpọkwazi gị Kunle Thomas. Achọrọ m ka ị kọwara anyị otu ihe a si bido.
Okay. Oh, bido like 5-6 years ago, bido my stand-up. Na comedy, different types of comedy. Different type of ihe ọchịchị. Bekee na-akpọ stand-up comedy. Nke bụ stand-up comedy. Stand-up the one kwụrụ ọtọ comedy. Ị ga-akwụrụ ọtọ usoro m cha gide mic onye ọbụla edu nọ na ị ga-akwụrụ ọtọ. Ị na-emezi ndị mmadụ ha mmụ. Then enwere the sitcom comedy. The ones ha nke m wụ ha na Mr. Ibu ha na-eme dịka home video acting, na act. That one again audience act ya before the camera. Then this one a na-akpọ ya slapstick comedy. That one they do slapstick. Yeah, slapstick. How bụ n'Igbo slap? Nah. Ya bụ Igbo sura ka. Slapstick meaning without talking. That is facial expression. All the type of men now slapstick. So all my facial expression, my behavior. Omume ihe ọchịchị. So all omume ga-emezi ga na-akpọzi mmadụ amụ. So this one, I go me I think 4-5 years ago. All story in there because only the likes of the foreign comedians, they Mr. Bean, Charlie Chaplin of those days. So man, let Mr. Bean and be check that. And Mr. Bean bonye British. On a man here British, here Britico, the British na ache. So there is every tendency for me in here Mr. Bean in mega, but in an Nigerian level. So we're taking the concept of Mr. Bean, but we are Nigerianize the concept. So boy, the adventures of Kule Thomas. Kule Thomas because that I know in a studio with my EP and everybody. I need to discuss with the whole crew and everybody. I need to discuss how fair about the thing. Mr. Patrick, but all of a sudden. The EP, we are just say Kunle. I just say Kunle Thomas. I just go there Bode Thomas. But I say okay, I just go there Kunle Thomas and the thing about so I was the adventures of Kunle Thomas. So different types of comedy, or 2 minutes, 3 minutes, but all facial expression, or broad the stand-up normal comedy. So that people can download from phone, we can watch it on TV. Then on YouTube and other this thing. So all just like they can break a musical interlude, but this one will comedy interlude. Dalu I chokwa ki meturu anyị ihe enwe ndị ga-abụ ugbu a ka ha na-apụta na afọ gị n'Igbo onyonyo ha. Anyị chọrọ ka ịgbatụ obere amụ. Onye Igbo ka na English. Ọ bụ onye Igbo ka ebotekwa na anya ọzọ onye Igbo ka onye English. Otu ọ bụla o sikwere gị mewe ya. Ima one thing about the comedian, Igbo mother that Igbo comedian, I make us laugh. They don't believe. But Igbo mother that Igbo a native doctor, nobody can say change us to go to first before we believe. Igbo mother I'm a boxer. Mother can blow me first. Let me know if you're a boxer. Well, I'm a one malam ubu. This period now I know a very critical period. The Madonna don't the malam just seriously now, even no matter what. So when one malabu granite from Abuja na via Lagos or Gazian Park brew a park granite doma na moto. So modiga granite na moto sizia ko ganyo mamani. Driver and passengers I say malam ke no na apa. Imana no asosunde mala jode show granite ya show grenade inside my driver monyo blo osawa mala say ke na grenade why they run for grenade say mala no be yours you kilo one then one man gide wanya nelu with his friend nelu bed. The man Ibrebe Bawo the friend. When he continue like this, he can all your friends. So yeah, okay, Bushi Chandenia. So yeah, we don't like okay, Bushi Chandenia. Then one man cancer actually would the man. But Dr. Abago demand that the man got the next 3 months. So the man was in the mother that HIV when actually we are HIV. I didn't want to say Papa came out when the mother say HIV.
man say my pikin no go understand. If I tell people say na HIV go kill me, when I don't die, people will stay away from your mommy. Cancer. Because the wife is very beautiful. So as a sharp man, I wasn't the mother that all HIV. No mother now say sorry. So exactly. When the mother say HIV. Because manga South Africa and shoot with some of the South African comedians. So in plan Ghana, unchoriga Malawi, Malawi, Kenya, Ghana. So in actually measure Malawi, and you choose to see Malawi comedians shoot with them. Then with the Nigerian culture, na Malawian culture, mix it together to make it funny. I guys say Kenya. We take Kenyan culture, we take Nigerian culture, mix it together. At Ghana, we take Ghana culture, Nigerian culture. So I try to get sell out Nigerian culture to the world. So that is just it. So the Malawi on gaputa very soon, Kenya gaputa very soon, Ghana gaputa very soon. So move get around. It's a big project to do. A big project. Kita na ime ihe ị na-eme ugbu a, ime ihe ndị chọpụtara mchi anyị na-eme ugbu a, kedu ndị ka na-enetere anya? Na Nigeria akọ n'obodo Igbo. Ebe niile n'ụwa niile, maka ị na-eje n'ụwa niile ka ị na ha akwado. Okay, there's people who look up to okay? Okay, people like that's on obodo Igbo. People like Eddie Murphy, people like Chris Rock, people like Mr. Bean. Mr. Bean was my mentor, like the man like of my Mr. Bean, Bill Cosby. These are people who watch every the time. I watch those people almost every day. Benny Hill, all their selections. So I watch all of them. Now, based in Nigeria, I'm looking up to people like Ali Baba, Clean the Drunk, Clean the Drunk, Basketman to her. Then people like Barrister Osigwe is a very good mentor. An EP, a mentor, is a man that I also look up to very well. So these are the few people I'm looking up to. Odima, enweghị m chiju gị. Kedu ihe ị gabigachara tupu irute ebe ị nọ? That's ụmụ ahụhụ. Yeah, ntaramahụhụ dị too much, especially when you don't have a godfather, you want a godfather, you want a connection, you want ego, you want just talent, which is not enough. Because all these things, you get when you ego, you want talent, you get when ego, then when you connection. Then when some other things, we KJ patchy. So when just talent is just like 20% of it. So many things. Look at my into the industry, we KG people now they will tell you that we don't know you, we can't use you, please sorry. So all those humiliations, then at times people are like, no matter how funny it is, no matter how good they will still refer you to look at, there is no encouragement. People find it difficult. They ain't mad encouragement now. This and that. So I can say, equal na free begin make you go. So give you no. We need you to be established. So on your black or on your day established. For actually somebody video go from the scratch. So that those things can make it will discourage you. But it may be that you'll be focused on towards that. Then at times show, image show, at the end of the day. So these are the few challenges why coming up. I think these are the few challenges, but with God. So in Achikola na amuro na golden spoon, tokwa na golden spoon. Mom na oburo spoon, no spoon. How I just mom like that, a fro spoon, nothing. Nanim na no say na cho the spoon. I chota na rubber spoon.
so ihe nozi na-achọzi golden spoon rubber spoon ezube amụnye no spoon no efere nothing poor just money like that so no spoon anyị kò na-achọ spoon so achọtago m rubber spoon na ihe nọ na-achọ silver and golden spoon so at least ụmụaka bata mana amatazi ese okay amara ma ga-ejikwa spoon maka ndị ọrụ aka gị ga-eji mere gị mba aka mba in fact ihe eji wụ tọnị ngarị ọbụrụ ihe eji eme onye wụ tọnị ngarị ọbụrụ spoon enye tọnị ngarị anyị ga-eje ka anyị kirịtụ nwanne anyị nwoke ọ bụ na anyị kirịtụ ya nachiata azụ anyị na-aga ka n'ọkwa biko apụkwala maka ihe nwanne anyị nwoke na-eme bụ ihe na-enyere ndụ aka mee ndụ oto ogologo a sị na ndị oyibo bụ ndị dibịa bekee si na onye ọbụla na-amụ amụ mgbe niile ga-adị ogologo ndụ ama m na-ekwetara n'eziokwu mana ama m na mgbe ọbụla iwe na-adịghị gị n'arụ ị ga na-adị ogologo ndụ ọ ya na-esi ike tupu ọ bata gị arụ ọ ga-adịrị unu niile na mma. Igbo Amaka ndị eji eje mba na-ekiri unu ndị ama ama ka ọkụ chukwu na-ewetara unu na Igbo Amaka TV Igbo Amaka ndị eji eje mba anyị na nwanne nwoke ka anọkwa na-akpọkwa nkata ihe ọzọ dị ka ibia bụ inugo ebe a na-asị na mmadụ dị gbotik that is in represent your heritage, your culture. I do robotic. I do robotic in nature. So if we robotic in nature. in nature, okay? In nature, the robotic inside. Okay. Man, this robotic no pata. The robotic. I'm robotic na. Robotic in nature. What they can Rastafarian, the dada. I don't get that. I'm a conscious man. So how they conscious. So I know what they call robotic. So at times they got funny neighbor that dog that is conscious. Okay. Imana ndị mmadụ bịazi ndị Oyibo ndị ọcha bịara kwuo bịa mee ihe ndị Oyibo kpọrọ research. Ka ha mechara research a wee jegasịa na obodo mepechara emepe n'ala Igbo dịka Enugu, Onitsha, Owerri, Aba, Ụmụahịa, Eman, Nnewi, ebe mepechara emepe n'ala Igbo wee chọpụta gbagotekwuo Lagos chekichia ebe niile wee chọgharịcha wee hụ na ịma na-abịa na obodo anyị bụ Nigeria na enwere mpaghara asụsụ ịtọ: Igbo, Hausa, Yoruba. Naanị Igbo bụ asụsụ ha bịa necha anya si na afọ 25 na-abịa ya bụ 25 years time.
na asụsụ Igbo ga-abụ ihe furu efu enwenecha anya enwere ọtụtụ ma ndị otu gị akpọgoro oku ka ha bịa sụọ asụsụ ha ụfọdụ sị gị na ha amaghị asụ ụfọdụ dị ka ndị ọ na-eme ihere na-achọghị ha achọghị ka ha mara na ha nwere chaa mana ihe onye obodo a ife onye Yoruba maọbụ ife onye Hausa si ya bịa sụọ asụsụ ya ị gaghị agwa ya agwa tupu maka na ọ na o nwere ndị obodo a bụ ndị Nigerians bụ ndị Yoruba nọ na Hollywood ha na-alọta bịa ha makwa ebe ha shi mana maka na ndị na ha mụrụ ha ebe ahụ mgbe gara aga tegoro ezigbo aka ha maka aha ha na-aza ha na-achọrọkwa ụzọ ebe ha si wee latawa obodo a achọrọ m ka m mara ma ị matara ihe ọ dị ka ya butere na ndị Igbo achọghị ịsụ asụsụ ha maọbụ ihu an average Igbo man ịbata na bịa onwe ya ga na-asụ Igbo if but maybe from my own little experience, I think the problem during the war, I think it's because of the civil war. Civil war also make Igbo people affect somehow. So I think from my own small research, the civil war, after the war, during the war, most of the Igbo had scattered from different angles and different places. So after that war, they are trying to regain, to come back, get their culture. Even the effect of the war so quite disturbed in the Igbo. So I think they are trying to build back their culture, which not easy. So I wouldn't think it's their personal problem. I think it's a collective problem. Ịma na ihe na-asụ ugbu a ọ bụ na nne na nna gị agbalịsi gị ike tinye tu asụ Igbo n'ọnụ gị mana gị asụ ya ọ bụrụ na ịsụ gị ya chaa elezi otu nwa gị esi asụ and that is the problem maka ịma na ọ na-aka ụmụ nwaanyị njọ mgbe ihe mmadụ ebighị ndụ nke ya fake life mmadụ ebighị ndụ nke ya na-esite n'aka anyị nwa bụ ụmụ nwaanyị anyị chọrọ ime isi anyị ka ọ dịka nke ndị ọcha anyị chọrọ ime nke a ka ọ dịka nke ndị ọcha anyị chọrọ idozi mbọ anyị ka ọ dịka nke ndị ọcha ihe na-emebi n'ụdị obodo anyị nọ na because ihe ọbụla ozi isụzere nwatakịrị Igbo ọ sị gị mba gaa sụzinarị ihe ahụ ọ bụrụ culture ka ọ na-asụgodi nke bụ Igbo ọ na-asụkwa bekee ahụ ka ọ na-asụ ya ka ndị ya nwe bekee mmadụ emezie onwe ya ịnọrọ n'iru ndị bekee ahụ mmadụ ime onwe gị ewu maka onye ọcha ga-asụpụ n'Igbo otu anyị na-eji na-asụ Igbo ịma na ndị Igbo ọkacha ịma na obodo anyị bụ Nigeria na-eme ya mana ọkachasị anyị wụ ndị Igbo n'ahụ ihu onye dịtụ ọcha ịmaghị ma onye Ghana wo na ọ dịka nne ya wụ onye ọcha ihu otu ha ga-esi ego ha niile ha ga-esi ụta dịka ha ga-eje butewere ya nri saa ya okwu complex onye ngwa ga-esi during the war the things nye ndị Igbo also ha may ha affect. I think is a major problem all because of the war. Also need to stop Ghana now because we are trying to get back to our feet. We are trying to balance. So I think all by the root the problem will be there because you check here very well before the war, Igbo. Everybody now see Igbo. Everybody representing Igbo. So we fought with Nigeria. Nigeria might lose the war. So they say can you just inherit na biagasige back to dika otuju a complex because people now ihe obla ihe ojo asho ndi Igbo dika Igbo too like money, Igbo too do so, Igbo man too like money, Igbo man too do this. So onye obla na choose move away from where I no be Igbo man because people say Igbo too like money, anything ritual is asho ndi Igbo anything. So that bad name ega obodo Igbo as in there 419 we Igbo and the Igbo name hustling because at times ega akwa abroad they fool our brothers there. I see so everybody now this is very careful because okay
all the 419 people na Igbo, all the ritualists abroad na Igbo, all the hustlers na Igbo. So it's not a major problem. They can only legit, only go to school or something. Okay, they go to no one knows. Oh, no one down a funny bone, you know, kwesịrị iwechi ya taa aha ahụ dịka etere ya unu otu ishikwu ugbu a ọwụ nwa ndị nọ na ihe onyonyo mgbe ọbụla ndị mmadụ na-ahụga na mba ụwa niile. That is why now kwesịrị iwechi ya gewe ntị ịma na otu m chiri jụọ gị idigbotik isi m by nature chi m na-enu gị na-egbotik enwere ndị ọ ga-awe jụọ ha sị gị na ha adịghị ụmụ nwoke dịka ibe gị. Okay, it has to be a campaign outburst. Ọ bụrụ ihe a ga-asị otu onye chọrọ ibidokwu mee, it will not work. Dịka icheke most of our jokes now, dịka anyị nwa bụ the Igbo comedians. If there was a time comedy all about worry boy do this and worry boy do that one, worry. You check from research and I got that the worry joke is no more reigning like that. And you want the Igbo now be change say okay, instead of the worry, you get most of our jokes and I talk with the Igbo man do this, the Igbo man do that, the Igbo man do this, Yoruba man do this. So if you look at it now, it's a gradual campaign. So for us to maintain this thing, I think it's supposing a kind of campaign. Campaign ngawo onye ọbụla pụta na TV na-eti biko na-asụ n'Igbo, onye ọbụla na-asụ Igbo apụta na internet enwe popularize ya, enwe mmemme nnọkọ ndị Igbo, enwe festival, enwe a kind of teachings, enwe some things gana awụkwa ndị na-eme mana ihe dị na ya wụ na ọ ga-put more, we need more. Dịka anyị ga-enwe enough festival. Otu anyị bịara ugbu a achọrọ m ka ijiri ohere a gwara m ndị nne na nna na-ekiri gị ya kachasị ndị nne biko ndị nne ha na-akụziri exactly because unwe a friend ha their dad bụ onye Yoruba but their mom bụ onye Igbo, ha niile na-azacha afa ndị Yoruba. Ị ga-afụ some of them aha bụ Dele, some Ima, but even ha they speak Igbo very well. Ha na-asụ dị Igbo karịa dị mma. Even that these boys has, but afa ha bụcha afa ndị Yoruba. So I believe this Igbo language, all the major problem is from the mothers, because the children they may intend to copy from their mom. So please, no. I can make a general campaign. All of the supposing accusing at least from the age of 1 to the age of 4, 5, because anything you teach children within that age will be in them. So I come back every day from a tender age. Na kuzine umwaka. Why they are still teaching English? English is still okay, but at the same time, I na kuzikwena ha asusibo because I got very bad that in the future I be only 2 major tribes in Nigeria. And I say before him were Igbo. Just now is outside Yoruba, but Igbo should be something that onion blood is supposed in a teaching once in a while, at least that will be the 2 or 3 hours in a day. Because when we're afraid, hardly late to London, but they are from Warri. The guy, but they speak, even that these boys have so got Warri, both the boys and the girls. I got a man who has school now London. They are that or somebody who go from Warri. Because you have pidgin na Warri. The pidgin teacher from Warri, the pidgin and their language teacher, the and I be Warri. I be London for 2 years. Kujena had to speak pidgin and had to speak their Warri language. So it's something that we need to. It's necessary. It's good we follow culture. How do you necessary? It's important. They're very important because we can't throw away our culture. We need to. Because we need to fight and bring out the Igbo culture back to the people. Abroad only ourselves. Very soon, find it supposing me so popular. Even I was a man. Only Yoruba say can now see Igbo. Ma onye Hausa ga na-asụ Igbo. Onye Hausa ga sheke wale na mibi Muhammad kedu ka ọ dị mma wale nwanne m nwoke biko bịa. We need to promote the culture.